Chiamaka for attaining the score of first class in law, Madonna University. Madonna Easy. So we appreciate the family for the maximum support they've given to the girl, to the lady. And no, and we are calling on Ozokwo Okwatuegwu, Barrister, Chief Okwatuegwu, because this is academic excellence and a lawyer too. So it's a familiar terrain to Ozokwo. Barrister, Chief Okwatuegwu, please come forward, sir. She made first class in law. And all in your terrain, sir. First class in law from Madonna University. University, yes. Kedu ebe ọchị ala ebe a? Kedu ebe uchichi ya tọsi ihe? Kedu ebe ọchị ala? Ọgụnwa, mgbaricha ana m anọchi aka. Ha! Okay, I want to have your comment. Akodo nwe n'ụkwụ na mọrị. Akodo nwe n'ụkwụ na mọrị. Ọkọ me, ọkọ me. Maka anyị ka ji wepụ ya. So I come now. Ekene m unu unu n'anya ya ee ndị ajụ ya ma na unu na-enwe aṅụrị nsaga ruru ekele na-echere na-echere. Anyị fụsị ka isi enwere aṅụrị. Ọkpụkpa dị anyị ntị na Jọrị jọrị. Chere ka enye adụ unu. Okay. Gwagara anyị afa gị. Okay. Gwa ife na-akpọta ebe a taa. Yes. Anyị na-enwe obi aṅụrị Ee, nọ taa ka anyị n'ọfịs na-emere klas ndị ma ọchịchị ka ego. abịanụ ka abịanụ. So ebe a wee ebe ndị abụọ m nọ. Okay. Ị na-anya onye ọbụla ji echichi na-eme nwa jọrị jọrị. Eji m afa Mgbe nwere nne o. okwu niile. Ee, kedu ife ị nwere ike ịgwakọrọ anyị maka obodo a? Kedu ka esi chọọ ka obodo a dị alụ na-abịa abịa? Arọ na-abịa abịa ya amanarị nke ibe wee nnukwu ukwu. Ee, o nwere ndị anyị na-aba Unu na-agba n'anya ebe a. Ee, Unu so n'anya arọ ebe a, ọzọ unu afọ ibe na-abịanụ ji n'aka. ọ maka mmiri zoro mmadụ Ọ na-ezu na-enwe ebe niile. First Arọ ọzọ class na na-abịanụ ọ ya aka ike. various Ndị nwere nne o. Daalụ. Mana ọ na-afịa arụ inwe ya na law, maka law bụ humanity. Ọ dịghị enwe a final or conclusive answer to any. Ọ ka ndewo. Mana onye Biko, gakere n'ihu gwa anyị afọ eji mara gị n'ala Igbo. Megide ebe dị n'ime. Okay. Ndewo. Gakere n'ihu gwa anyị ife na-akpọta ebe a n'ụbọchị taata. Ndị na-akpọtụ tata bụ Enugu Day, isi New Day, Cultural Day. So anyị na-ebe a celebration, na-ekelekwa Olise bi n'igwe na ndụ o debere anyị wee ruo ụbọchị tata. Wee na-ekele for the end of this year. Ndewo. Etu akụrụ si eme nke alụ. Etu a ga-esi eme every year. Okay. Every year anyị na-agbakọ first Sunday in February. Anyị ji eme Ndewo nne. Ka idu tupu m alapụ gị ka a nwere aka n'obi anyị n'ala Igbo. Etu ife si aga ebe ahụ kịta. Kedu ka obi obi si dị gị? Omenala ife ife na-aga ọfụma n'ala Igbo na maka na nkwado Soludo the governor, working governor, na-akwado nke ikpeazụ a gbasara security. Ọ sị ndị nọ n'ezi batara n'udo dị, anaghị abata. Ndewo nne o. Ana Akpụ TV na-ekele gị. Ndewo.